alụme a ga-abụ ọ bụrụ na land grabbing ị na-eme mbụrụ ibe a na-eme aje na ngwa aka ngwa onye ibe asị chọrọ ya anị ka imebe ibe ime ilebe a na ịmara anya ọ bụrụ nke ime ibe a maka asị iweta akwụkwọ ngosi ịchọba appointment ihe wetara akwụkwọ ngosi iweta akwụkwọ ngosi English F9 mathematics F9 economics F9 so inwe English F9 ya akwụkwọ nwe ihe akwụkwọ ya agụ ya enyekwa ya akwụkwọ ịgụọ inwe mathematics F9 ya gbakọnkwe ego Anambra ọ ya gbakọnkwe asị na ọ ga-arụ n'economy Anambra mana ị nwere F9 na economics basic economics demand and supply don't nwere F9 a na-akọ ibe no wonder businesses niile ọrụ obido na Anambra banjai na obidogoro business niile omenachara sọsọ land grabbing Fantastic, because I went F9 in economics, can you maths F9, English F9, economics F9, can you F9? So can you no wonder even know Balaka or that? Nara Ponifa. Election card in Anambra Civil Service, only I qualified to be recruited as a driver. Huh? You were F9. Okay, it's just school line, better school is home out because even now we can. Governor. Nah, I'm not pay you a video himself. Can you buy a column my guy because anyway, I'll look at democracy. Democracy on your go ticket party. You just go ticket party, Anambra, governor. One no idea about governor. You could see the governor. Onye kụzili ya? Wete gị dị azụ abịa ka anyị kụọ ya gbogbo. Chukwu okike abịa ma this is the confirm challenge mgba afọ kachi Soludo maka ọnụ solution ịma aka ọnụ na aka nkọwara gị ihe nji eme vidio a akwefere ka Soludo si were asụchasị ilu ọrụ ya mana somebody ga-anọ somewhere na-agwa ya na votu ga ada akaụntụ wee na-atụ iche a niile votu gụnụ dị akaụntụ wee na-akọ ọnụ a niile na-atụrụ ụdị si bullet up and down amapụ m onye ọ na-agwa nwekwa onye ọ kpọrọ afa na ndị Igbo si na tụọ ndị ikwu nka nketa onye tara alụ amụrụ gị na-atụkwara ọmara atụọla ofu onye isi n'ọfịa mana mbọsị ahịa agba isi ga-apụ afọ ọnụ akara ndị agwa amaligo nwanne m nọ November shine your eye atụkwana election atụkwana onye ọna because of ego because of akpa rice because of any gift ahụ ya na-anati akwụkwọ sọsọ da-adị ka ị ga-afụdebe I'm just being honest with you. Ịmala onye ịma that na ọ bụ na ọ bata na Anambra State na ọ ga-transform Anambra State nye anyị ife anyị na-achọ tụnyere ya ị na-ekwele chara nwa mgbafọ ọ bụrụ na onye nwa bụ the best among them because ogwe ka ife ya esi wee dị anyị achọbagodo the lesser devil ama m ife nji ekwu onye nke afọ anyị ma anyị jidegodo ya aka mana icheki ya ọ bụrụ na ị nwara na-agbabanye na second ten ya n'ọkwa romantic ụzọrọ ọkụkọ because majority of them bụkwa abanye second ten onwekwa ife gị na fa na-akọ ife sọzọrọ ya ka ọ ya na-eme because onye na contest is governor again so onye nke nwere n'ilu anya mgbe mara onye nke kaghị mma nwekwa onye mgbagharị ji esọpọtụ mana ị na-anya ka iji wee bụrụ mmadụ mara onye ga-ebinyere aka mana akwa ifuru ụdịsi iche a na-atụ ọ gbagote emesịa